Eji m nzu nwa wee na-akpọku Chukwu Okike Abịama sị ya bata ọsọ bịa tụọ nzu, na-akpọ ndị mbụ na ndị egede, na-akpọ ichie ukwu na ichie nta, ichie nwoke na ichie nwaanyị, ada olu na ada igbo, ada ikenga na ada isi mkpa, ada nwoke na ada nwaanyị. Ana m akpọku ndị ichie sị fa bata ọsọ fa bịa nara anyị nzu ka anyị va tụọ. Ana m akpọku ndị eze nwoke na ndị eze nwaanyị sị fa bịa tụọ nzu. Ọra ebe na-eju mmeli Chukwu, ọbara Chukwu na-emeli ibe, bata na ọsọ bịa tụọ unu nzu na anyị apụtawa ụla. Ndata anyanwụ ụtụtụ na-ekwe n'izu bịa nara m tụọ. Anyanwụ etiti ụbọchị bịa tụọ nzu. Ọdịda anyanwụ na-ekwe n'izu bịa tụọ na anyị apụtawo. Ụtụtụ taa na ịnwa bịa tụọ nzu, ụtụtụ adị mma mgbede edowe onye ọlụ. Evie taa na ịnwa bịa tụọ nzu, mgbede ahụ asị bịa tụọ nzu nwe nji n'aka. Ndị eli atụ egwu bụ nya ya atụ nzu. Ọnwa bịa tụọ nzu, kpakpando bịa tụọ nzu, anyanwụ na-ekwe ndị nzu bịa tụọ, mmiri ozuzo bụ nya ya atụ nzu nwe nji n'aka. Alịbakwana m unu ele eji alị ya talị mmanwụ. Ana m ayọ ọkọchị sị ya ka ọ tụọlụ m nzu nwa, na-ayọ udu mmiri sị ya tụọ nzu. Alịawo m ibe na-emeli igbo ibe igbo na-emeli ibe sị fa bata ọsọ na anyị apụtawa ụla. Chi ụtụtụ vorure na ọkụkọ ewedi. Ọkụkọ sị nyara bụkwu nke ụmụ, kedu ibe ọzọ nya ya eji wee zụọ ụmụ ya nri? A sị m unu na nwatakịrị nna ya ba na-egbu isi anụ na egbu anya agba ya na ọ ya ajụ ese na mmadụ a na-abụrụ ụmụaka na-anụ ogbu. Ọ na-abụ nwata chọba nke chọba nke ya dịka ọgbara ajọ onye na ọ na-eme ọmụmụ ọmụmụ bụ okwukwu okwukwu ka ọ na-ekwu. O ji bụla eme nwata ka emele ibi obi adị ya mma na nwata lili ibe ọ na-amụla anya ụlọ aba anya anya. Mgbe a na-akpọku ibe na-emele mmadụ ibe na ibe mmadụ na-emele ibe, ndị eto obi ndị eto atụlụkpa ebekukwe m unu sị unu bịa baa ugo nzu. Ndị ichie ukwu ndị ichie nta asị m unu bata na ọsọ bịa tụọ nụ nzu. Ndị aka aka otule bụ ọbọ bata ọsọ bịa nara m nzu nwa ka ọ tụọ. Ọra na abọ bụ eke na-ekwenụ nzu bịa nara m tụọ na chi evoruwo. Nne nwaanyị odi ovu odi otule bata ọsọ bịa tụọ nụ nzu. Nne nwaanyị odi ọbala nne nwaanyị odi atọlụba na-ekwenụ nzu bịa tụọlụ m na chi evoruwo. Ata atọlụba nke ka nna atakwula otule atọlụba sị gị bata aka na abụ na-ekwe na ọsọ ọbala bụ nzu nwa. Ị bịa ba m ugo nzu na ọ bụ nzu kacha ugo balị bụ ugo ji bụrụ eze na iru balị nzu abara unu mgbu. A sị na ọnọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara ọnọnụ ọbara. O ji bụrụ ebekube nwa dibịa nwa dibịa ebeku iwe na-emeli ya iwe. O ji bụrụ alịba dị ike dike ala ibe umie. O ji bụrụ mmetụta dibịa metụta akpa ahịa. Oke dibịa liju abọ jee n'aja gụpụ ọka mgbọrọgwụ. A sị m unu na-ebeku owo m na onye na-ebeku ebeku na mma ya na-anyụrụ nkọ. A sị m ọbụnatakwa na m bụ dibịa. A sị m ọbụnatakwa na o nwere ibe malị m dibịa. A sị na ọbụnatakwa na ndị ichie na-anụ onu m. Ana m agọlụ gị ọbụ ebe ọ bụla ị nọ na wee na-anụ onu m n'ụbọchị taata. Ihe akpata nnukwu ego ihe eji wee na-azụ ụmụ ogbenye n'ụlọ akwụkwọ. Ihe akpata nnukwu ego ihe eji wee na-egbo mkpa obodo. Ekwu m na ọ ya adịlị gị na mma. Nsogbu unu nwee nọ n'ime ya tata ka m na-ekwubi okwu. Ọ bụnatakwa na m bụ dibịa na nsogbu niile a na ọ ya agbalụ gị ọsọ. Ọ ya adịlị gị na mma. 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 N'afa Chukwu na ọdịnala. Ise.